si na ndị na-ekwu nwelibe fa na-emenụ maka na ka onye si eme ka ekwesị akpụ ya nụ ife People's Club of Nigeria na-eme erikanụ People's Club ndenu na-erikanụ ụwa enkunu na-emenụ nde n'ọmaka n'ụwa niile na People's Club nyafunu ilu n'obodo oyibo na People's Club osobilinu the national president People's Club of Nigeria Chief F.A. Onwachu Achalugo 1 Osofia nke izizi n'aka ọkwa Ogbuagụ na Adaziani Ọchaya n'oke egwu onye ọma na ngị bụ the president People's Club of Nigeria Chief ROC Ekedozie Odu N'Ezinifite onye ọma na ngị bụ National Vice President of People's Club of Nigeria Nezianu Chief BC Okechukwu Ogbuefi Agbakwudonze na Batete Ichiebeke nke izizi na Batete the National Secretary General People's Club International Chief Barrister A.E. Enumani Sobilinu Ogbuefi Chinenye na Nnewi National Legal Advisor Ekenelum Chief Sheikh Ekweju Nnanyelugo N'Eziama mba anọ Financial Secretary People's Club of Nigeria kedu maka Chief Sir J.I. Ilonze Ichie Ezugonia N'Ojoto People's Treasurer Chief K. Nwagba Ogbuagụ N'Ọka onye ọma na ngị bụ Publicity Secretary Chief Alvan Okoye Ewebiriakụ N'Ogidi Protocol Officer nke People's Club of Nigeria Nezianu Chief Law Major Agunya N'Ojoto the Welfare Officer na People's Club International Chief Sir P.A. Agụ Eze Oranyelakpulu the House Master onye ọma na na-ekene inu Honorable James Chukwujekwu Eze Omise Banyozo 1 N'Ọka ex-club member nke People's Club Chief Alhaji A.N. Obinwa Chinyelugo Onechado First Assistant Secretary General People's Club of Nigeria Iwene Kennedy Chief C.C. Mojo Ichie onye melikie Ogugu N'Ojoto
Second Assistant Secretary Nezianu Barrister F.O. Onyebueke Aheji Ejemba of Ehi Member no Assistant Legal Advisor Chief E.O. Ugoji Abudoleze na Nnobi Assistant Protocol Officer the People's Club Chief Willie Uzo Eze na Beya Muruala First Assistant Welfare Officer Onyoma na ekene Ekenelum Chief Andrew Okafu Ejigi ebiri n'Ezulifite Onyoma na ngi bụ Second Assistant Welfare Officer Chief Sir G.A. Oranebo Idu Akubeze Niyala Assistant House Master Iwenekene the Chief Sam Iwuchukwu Akudo nke Nnewi Special National Officer na People's Club International Chief Andrew Ogafo Nnenyelugo 1 n'Ezulifite Onyoma na ngi bụ Second Welfare Officer the People's Club People's Club Ujibileno Fada nke People's Club of Nigeria ndị bụ nna Royal Majesty Onyoma Igwe PC Ezenwa Eze Okpoko 1 N'Ọba Chairman Board of Trustees Patron na People's Club His Royal Majesty Sir Desmond Ogugwa Mmili na-ezoro n'Ezulifite Ezudombise Patron Trustees Ezanu Chief Simo Obioha Ozuome na Aro ndị Izuọgụ Onyoma n'iso na ndị patrons na trustee nke People's Club Iwenekene Chief Umohamadike Obieze Azukenyi Nunubi Patron Chief E.M. Odile Odu Nifitedunu Patron Trustee People's Club International Nezianu Chief Sir Ojukwu Ike Ezechukwu n'Ọka Etiti the grandfather nke People's Club Secretary Board of Trustees Patron Chief A.C. Okafo People's Patron
Ichie Oke Osisi Oraifite, Patron Dr. Steve. N'ezenu His Royal Highness Igwe RN Nwankwo, Nkata Ukwu Ogene na Adajiani, onye ọma na-ebu Patron na Trustee the People's Club. Chief Sir K.O. Igwe Ide na Ọka Etiti, Patron and Trustee. Iwenekene Chief Mike Arinze Ogene na Ọka Etiti, Patron. Chief Sir FN Okeke Aro Ọpụtalụkwa the second n'Enugwu na Ụmụnri. Iso na ndị Patron na Trustee na People's Club. Chief MNC Nwọfọ Enyikwa Nwa Ọzọnyimọnyị n'Ọka, Patron. Chief AU Ọhazulike Eze Omenife na ụzọ akwa ihe ala, Patron. Chief Barrister NDA Ezechie Eziabakego n'Ibuzo, Patron na People's Club International. N'ezenu His Royal Majesty Igwe Charles Esudo Igwe Ọhazulunye Ichida, onye ọma na iso na ndị Patrons na People's Club. Chief Dr. Aloy Uchekwulam Eze Ifediora Mma n'Obo, Patron na People's Club. Chief Professor Innocent Aluka Nwanolugo n'ihi ala, Patron Disco na People's Club. N'ezenu Chief Dr. Ambrose Idi Mgbako Idi n'Enugwu Ukwu na Ụmụnri, Ọzọmkpo n'Enugwu Ukwu, Patron nke People's Club. Ekenekenelu m Chief Nnọdụ Akụchukwu Eze Ogidi na Minchi, Patron. Chief A.O. Ume Ọchịkọta Igbo Ukwu, Patron nke People's Club. Ọ bụ gịnị ga-eme ka nlụgo Chief Prọfesọ Godian Ndubuizu Omeiwu Ukwu na Uruala, Patron na People's Club. Ngị na nwunye Lọlọ Lawrence Ogechukwu Ndubuizu Omeka di ya Ada BN Emera Eze N'Ogosi Nkpọ. Chief Nze Larry Chukwura Enyekwe Orimili Ọzọdị Ebube na Ndị, Chief of Protocol na Los Angeles. Chief G.I. Ọnụchukwu Isiapụlụ Gbabogu na Oraifite,
Chairman Aba Branch People's Club. Kedu maka Chief Dr. G. Nwankwo Ebekwedike Ifitedunu Onitsha Branch Chairman. Nezanu Chief Dr. F.U. Okafor Ume Anisambara Nebenato Chairman Management Committee Lagos State Branch Chairman. Chief Sir Lawrence Iluanya KSM Agulono 1 na Ntweke Ugumba 1 n'Ogume Idato South Chairman Olu Branch. Chief G.U. Ezeji Ugumba n'Umudim Owerri Branch Chairman People's Club. Chief Sir D.C. Ezenwoye Ezechukwu Malijem Ochudo Igbo Port Harcourt Branch Chairman. Chief A.A. Aniedo Jakene Ọnwa Netilora Ifitedunu Chairman Meduguri Branch. Kedu maka Chief Benji Nwokafọ Okwudo Chairman Makodi Branch. Sir Aba Ofeme Ife Nnewi Nangibu Nnewi Branch Chairman People's Club International. Ekenekenelum Chief Boniface Okoli Ezi Agwabia na Agwata Owele ndị Igbo na Benue State. Chief Sir Nat Nwabese Akulono Niyala Chairman Asaba Branch People's Club. Chief Sir Peter Enu Akwa Ogolonya Bulodo Naba Chairman Oka Branch. Nezanu Chief Hat Asevu Oputome na Bauchi Agunejeze Lieutenansa Chairman Bauchi Branch People's Club International. Benin City na Madu Nokwianu Professor L.N. Ndiokwere The Prof. Onyema Nangibu Chairman na Benin Branch. Chief Robinson Umejiaku Ebony N'Igbo Chairman Calabar Branch. Kedu maka Chief Dr. Chika Muonanu Osoja Igbo Chairman Enugu Branch People's Club. Chief Aloy Obi Onye Ndu Ndị Igbo Onyema Nangibu Chairman Ibadan Branch. Chief E.M. Anyichie Obunejendu na People's Club of Nigeria Just Branch Chairman. Kaduna Kaina Batazi Chief James Eze Ekweji Ejogu
Nze Chairman na Kaduna, Chief Ezekiah Nwafọ Njako, Akpanitaku n'Ọba, onye ọma na ngị bụ Chairman Kano Branch nke People's Club, Abakaliki Branch na mmadụ nọkwanụ, Sir F.O. Eneduanya, Akpụ na Agụlụ, Chairman Abakaliki Branch, Chief Atọ Ọkafọ, Uganozie Kalọ, Chairman na Abuja, People's Club ndenu nerikanu wanu enkunu nemenu ndeno maka uwa niile na People's Club sobilinu ilo n'obodo oyibo na People's Club onyafunu Chief Dr. Alphonsus Okpara, ihe omeji amatụ n'uru ala, Chairman Houston Texas Branch nke People's Club, Chief Chinedu Mosu Odagwenyi, Chairman London Branch, Chief Dr. Marcel Osuchukwu, Ugochimereze na ụmụaka ọrụ, Founding Executive Chairman Virginia Beach Branch People's Club International, Ichie Napoleon Onyeze, Ichie mmiri enwiro 1 n'Isuochi Ishukwu Atọ Okigwe, Founding Executive Chairman Austin Branch, Chief Mrs. Nkechi Iroko, Slim Fit Omenyere Igbo 1, ezi nwanne na Enugu State, na nke bụ Chairman Shelly Branch, Honorable Chief Sir Professor Ino Eke Omenyere Ọha 1 n'Uturu, Agwerugu ụlọ 1 na Mba Ukwu, Founding Executive Chairman San Francisco Branch, Chief Engineer Paul Ezuka Edakurono ọnwa na-etilọra na ngị bụ Chairman Princeton Junction Branch. Kedu maka Chief Dr. Anayi Ukeje Agwụ nwa aka ọkwa anyị ala iri Ogbuefi Otigbu Ịnyịnya, Founding Executive Chairman Chicago Branch, Ekenekenelum Chief Engineer Emo Okafọ Ebekwuedike 1 n'Ụmụabe, Founding Executive Chairman Arlington Branch, Chief Engineer Anazoba Ezokolu, anụ ọ na-agba egbe ọ na-ata nri, ike eji eje mba na Nanka, Founding Executive Chairman New Haven Branch, Chief Charles Nwanna Adimora, Nwanna Chinelugo na Agụlụ, Founding Executive Chairman Los Angeles Branch,
kedu maka Chief Prọfesọ Sir Willie C. Achebe ọnwa na-etili ọra na Bagana, Founding Executive Chairman St. Antonio Branch, Sir Evaristus Chidi Nwogwu eziokwu bụ ndụ na Uruala, Chairman na Washington Branch, Chief Dr. Emma Odiesie ọzọ Nnabụenyi Ezugo Nwolo na ndị bụ Chairman Miami Branch People's Club, Chief Chris Emeka Ụzọwulu Eze dị n'Obi 1 n'Ihiala, Chairman Galveston Branch, Chief Oluba Bilinuo, Chief Poli Oba Ugejemba n'ụgbọ mmiri, Chairman Princeton New Jersey Branch, Dallas Fort Worth Branch na Madonana, Chief Onyekachi Okoro Ichere wa Obi Nwanne n'Ụmụahịa, Chairman Dallas Fort Worth Branch, Ichie Bernard Osuagwu Akụlọnọ na Mberi ndị itoolu Ikeluru, Chairman na Boston Branch, Chief Dr. Ugo Anisonwu Akụbawa na Amụipekọlụ, Chairman Philadelphia Branch, Ezianu Chief Captain Henry Onwachu Omemgboji n'Ụmụoji na ndị bụ Chairman Toronto Branch, Dr. Daniel Onyagba Eze Chinyere Ugonogo Ụkpaka na-agba n'udu mmiri, mmiri na-ezoro ọha n'Orumba Atlanta Branch Chairman, Chief Dr. Maurice Efobi Ọba na Obosi, Chairman Caretaker Committee New York Branch City, People's
People's Club ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma People's Club ndị ọma ndị ọma ndị ọma People's Club ndị ọma ndị ọma ndị ọma Elders March Ebele Biakene Secretary Aba Branch Ogi Elders March Ebere Ugukego 1 Chief Kevin Obieri Agujiagbe n'aka ọkwa Onitsha Branch Secretary na People's Club Engineer Tony Nkanyi Mmụọ Ifesi na Chinnewi Nnewi Branch Secretary Chief Vincent Njemunobi Nnamezue N'ihiala Makodi Branch Secretary Chief Gabriel Mbamara Ọhamadike n'ụlọ anọ Ndụwa Owerri Branch Secretary ezigbo mmadụ nke m Okereke Secretary Port Harcourt Branch Ekene dịlị ti Patrick Odogwu ezinwa na jemba n'idu nsọ onye nwere ilo nwere ife nnuo onye jụrụ ilo jụrụ ife nnuo Akụnna na-ekwulu ọbịa Secretary Makodi Branch kedu maka Chief Christian Omewu ụmụnna Nwezuakụ n'Owe Nangibu Secretary Warri Branch People's Club International Ogbuefi Elias Anyeji Ngwagiliga nwa wee n'ọnụ n'ugbo Treasurer Kano Branch People's Club kedu maka Chief Dan Ọkanume Secretary Enugu Branch Nezanu Chief P. Agoge Nangibu Secretary Benin Branch People's Club Chief Mrs. Louis Igwe Adadiora Mma na Bauchi Secretary Bauchi Branch Iwene Kennedy Chief Joe Ameke Nangibu Secretary na Calabar Branch People's Club International Onyoma Chief Silvanus Okafor Amalukwe na Nnobi Financial Secretary Makodi Branch Iwene Kennedy Samak Anthony Ifako Eze Egwujimba na Igbo-Ukwu Kaduna Branch Secretary Kano na mmadụ nọkwa anụ Chief Godfrey Onyimba Ọdịna Nweriakụ Junior n'Ụmụoji Chairman Chief Executive The Joe Hospital and Science Supplies Limited Nangibu Secretary Kano Branch People's Club
asa egwu umeakunne n'ụtụ Lagos branch secretary nke People's Club. Kedu maka Chief Samuel Odu People's secretary Jos branch. Chief Martin Nzom Nwakibie n'Ozubulu Ibadan branch secretary nke People's Club International. Ekene dili Chief Lady Ijeoma Karo Obika Odunze Chukwu n'Akpụrụ. N'ezianụ Chief Donatus Nwokike mmadụ ka eji aka n'Ọkparo. Honorable Lord Clement Ukong Lord Klepong na Akwa Ibom onye ọma na nke bụ secretary Boston branch. Honorable Osuji Anthony Njoku Iganga n'Ogboro na nke bụ secretary Philadelphia branch People's Club Nigeria International. Honorable Kinsley Alumuna Ijele Chinechi Eze n'Enugu State. Eze Chidebere of Igbo Land Toronto branch secretary. Nezianu Chief Dr. Ray Anukam na Ngwakpala secretary Atlanta branch. Nezianu Mr. Linus Eze People's Computer Wizard secretary Yateka Committee New York branch. Ekene dele Honorable Mrs. Sally Amaezechi Kwate Concord ihe onye chọrọ 1 n'Orodo Mbitolu secretary Sherry Hill branch. Sir Emma Diala Ajebuchonwa na Ngọkpala na Ngibu secretary San Francisco branch. Professor Chinedu Di Ajuluchukwu Omenife 1 Norifite secretary Princeton Junction branch. Kedu maka Chief Kennedy Nwalozie Ezennia 1 na-eme abịam Owerri secretary Chicago branch People's Club. People's Club ndị ọma o ekuru na-eme n'ọmaganu o dịka yizikwa n'ike na-aga n'iru o ekuru na-eme n'ọmaganu. People's Club ndị ọma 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 People's Club ndị ọma o ndị ọma ndị ọma.
si na ezigbo mmadụ adịrọ fecha. High Chief Edi Osuagwu Osinigwe 1 n'Obo. Onye ọma na gị bụ Secretary Arlington Branch. I wee na-ekene Reverend E. Chukwuma Okafor nke onye na-eme layer of Nsu Ehime Local Government. And gị bụ Secretary New Haven Branch. Prince James O. Eze nwe n'Ugbo. Secretary Los Angeles Branch. Nezianu Honorable Betty Ekezie Ojendo Nowere. Secretary St. Anthony Branch. Dr. Winnie Achukwe Ochora the second na Nimo. Okwangibu Secretary Virginia Bridge Branch People's Club. Wilson Branch na Madoniano. Chief Felix Nwoke Omekaribe na Ngwa. Onye ọma na gị bụ Secretary Houston Branch People's Club. Chief Sir A.O. Ekwuaba Ezechi kwadoro 1 n'ihi ọma. Managing Director AA Skyline Oil and Gas Limited. Treasurer Onitsha Branch People's Club of Nigeria International. Nezanu Honorable Emma Onwukamuche n'Ụmụahịa. Nigeria Secretary Houston Branch. Mr. Edmond Asigawuru Odakwukwo na London Branch People's Club. Ekenekenelum Engineer Chibuzo Onukwufo Egwueme na Ọkwa Mbitolu. Secretary Washington Branch. Kedu maka Honorable Ralph Ono Aninebu Ngwu na Ngwo. Secretary Miami Branch. Chief Sadon Ibekwe Omemgboji na Nimo. Onu na-ekwuru 1 na People's Club. Secretary Galveston Branch. Kedu maka Honorable Jura Joe Amande Ọkaome n'Ọka Etiti. Nigeria Secretary People's Club Princeton New Jersey Branch. Honorable Prince John Im Omeroha n'obodo ukwu Idato North. Secretary Dallas Branch. Kedu maka Chief Fidel Akukwe nwa ọgaranya n'Aba. Secretary Abakaliki Branch. Nezianu Chief AA Ndife Agboyibo Nsugbe. Secretary Abuja Branch People's Club. I went against
Chief FMO Nnanọ Omemgbe Oji na mba ukwu na nke bụ Secretary Ọka Branch. Kedu maka Chief CS Anozie Nwanoluelu Secretary Asaba Branch People's Club. Nze Eko Arụngwa Ebube na Ngwa Chairman Emeritus Aba Branch. Kedu maka Chief Captain J.O.W. Onyema Obi mmadụ ka ibie na Mbosi Chairman Emeritus Warri Branch. Onowu ndị Igbo World Renowned Ocean Navigator Chief Barrister R.O. Ndefo Nnabude na Nnewi Chairman Emeritus Makodi Branch. Chief FOC Iheme Aganachim na Mbolu Former Secretary General People's Club of Nigeria. Iwenekene Chief C.A. Ogwejiofo Ubom na Abacha Chairman Emeritus Abakaliki Branch. Chief Sir M.O. Mbonu Ezanyino na Nnobi Onitsha Branch Chairman Emeritus. Ezianu Chief Anene Ike Omekenyi Nnewi Chairman Emeritus Nnewi Branch. Chief V.I.F. Ichie Akukwe Nokia Etiti Onyema Ngibu Chairman Emeritus Onitsha Branch People's Club. Chief Sir Vincent Okoye Uduako Mmili Numulele Chairman Emeritus na Ibadan Branch. Onyema na Ekenezinu Ekenedele Chief Sadan Okedo Chinyelugo na Nnewi Abuja Branch Chairman Emeritus. Chief J.O. Chigo Nwakibie N'Umuoji Kano Branch Chairman Emeritus nke People's Club. Kedu maka Chief FM Moronu Ọchịagha Ọba Lagos State Chairman Emeritus. Ekenedili Chief P.A. Amadi Ọchịlọzụa na Ọjị Owerri Chairman Emeritus. Nezanu Chief Sir Clement N.C. Nwafọ Odu Akuchukwu n'Enugu Ukwu na nke bụ Chairman Emeritus Ọka Branch. Chief Engineer Laz Ogbeche Ọfịa Ukwu Dimujuno Chairman Emeritus Warri Branch. Kedu maka Chief Gilbert Okonta Oke Osisi na Amuifeke Olu Chairman Emeritus Olu Branch. Igwe L.O. Arinze Obienugwu Adas Former Chairman Caretaker Committee Aba Branch. Nezianu Chief Dr. Raphael Awachie Oke Osisi na People's Club of Nigeria. Ojudo 1 Nachi Founding Chairman Toronto Branch. Chief Bob
Chukwudu Ugwumba 1 na Mbaise na nke bụ founding chairman Atlanta branch nke People's Club. Ekene ga-adịlị Nze Malaki Okolo, Nze ihe mara mee ọgụ eji ọfọ, founding chairman emeritus New York City branch, The Big Apple, the Grand Marshal Igbo World Congress, Chief Agwọcha Ai Agwọcha Ọnụmọnụ na ala enyi Ọgwa, Ugwumba na Ọgwa, Ọhamadike na Iyiteọha Urata, founding chairman Houston branch, People's Club ndị ọma ekunu na-eme n'ọmaganuo iko jisikwa n'ike na-aga n'ihu ekunu na-eme n'ọmaganuo People's Club ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma Chief Dr. Vincent Nwabekee isi mmiri Ejiama Ntenya, Chairman Emeritus Houston branch, Chief Dr. Sir Ezekiel Oji Anyị Akụwa Uberejere Itubo, founding chairman Miami branch, Honorable Chief Engineer Mike Ekwebike Ọnwa na Guluzi Igbo, Miami branch chairman emeritus, Nezianu Chief Agụkwu bi Ọfọ Agụkwu Nna Ukwu na Ụmụkaja Ehime, chairman emeritus, New Jersey branch, Nze Hyacinth Onyekanne, People's Ambassador, onye ọcha si Uruala bịa, founding chairman Dallas Fort Worth branch, Ichie Ikechukwu Asọmụwa, Kpakpando Omekannia Ọfụgbo, Eze Omenife na Bagana, na nke bụ founding chairman Boston branch. Kedu maka Chief Sir Victor Udoji Ụgbana 1 na Mbaise, Akekpuchi ọnwa na Adazi Ani, Nyamụlụgba Egbe Uruala, Chairman Emeritus Boston branch, Chief Dr. Eze Gozie Eze Akụ Nwata Omekantị n'Ụlọba, founding chairman Philadelphia branch, Chief Kevin Ukewu Akaji Igwe na Mbanọ, chairman emeritus Kaduna branch, People's Club Kanji Lotebeze Nuo, Yoto Nina Nuo, Ibo Mumela Nyerika Nuo, Ibo Mumela Nuo, Chief JSO Nuaruka, Dunok Igbo Nọke Etiti, Prince T.I. Umezoke, founder People's Club International, Onyema 1 Namiji, Chief Dr. Sir J.O. Nwangu, the national law, Ọnwa na-etiri ọra na Bagana, Chief G.A. Shugalu, Unu Afọlukwe Nọke Etiti,
ndị ọma ndị ọma Igwe FFBC Nwankwọ, ndị ọma ndị ọma the tallest man, Ọsụọfịa 1 na Nọọfịa. ndị ọma Chief Dr. Chukwuma Obiọha, Akaji Ugo na Aro ndị Izuọgụ. ndị ọma ndị ọma Chief Dr. A.E. Ilodu, Eze ọnwa na-etili ọra na Nnewi. ndị ọma ndị ọma Ekene ndị ụwa, Chief A.E. Moralu, ọnwa n'ụmụ oji. ndị ọma ndị ọma Chief A.O. Ọbarụ, Ọga White, ndị ọma ndị ọma Barrister I.I. Ekwerekwu, ndị ọma ndị ọma Ifediọra mma n'Ọnịcha. ndị ọma ndị ọma Chief Mandroba Okonkwo, Ichie Isienyi ndị n'ụmụ ọma oji. ndị ọma Chief H.N. Ugunze, ndị ọma ndị ọma Ichie Ọkụrụgbogbo 1 Ọba. ndị ọma ndị ọma Chief J.O. Nwafọ, Abụlọnọ Isuọfịa. Ndị ọma ndị ọma, People's Club ndị ọma, ndị ọma ndị ọma, People's Club ndị ọma, ndị ọma ndị ọma. Eze na Nnewi, National Legal Advisor, Ekene Kenelum Chief Sheikh Ekweju, Nnanyelugo n'Eziama mba anọ, Financial Secretary, People's Club of Nigeria. Kedu maka Chief Sir J.I. Ilonze, Ichie Ezugonnia Ojoto, People's Treasurer. Chief K. Nwagba, Okpuagụ n'Ọka, onye mana gị bụ Publicity Secretary. Chief Alvan Okoye, Ewebiriakụ n'Ogidi, Protocol Office, People's Club of Nigeria. Iwene Kennedy Chief C.C. Mojekwu, Ichie onye Melikie Ogugu n'Ojoto, Second Assistant Secretary. Nezianu Barrister F.O. Onyebueke, aha eji eje mba of Ehime mba anọ, Assistant Legal Advisor. Chief E.O. Ugoji, Akwudoleze na Nnobi, Assistant Protocol Officer, the People's Club. Chief Willie Uzo, Eze na Beya Muruala, Ọsụọfịa nke izizi n'aka ọkwa, Ogbuagụ na Adaziana, Ọchaya n'Oke Egwu, onye ọma na gị bụ the President, People's Club of Nigeria. Chief R.O.C. Ekedozie, Odu n'Ezinifite, onye ọma na gị bụ National Vice President of People's Club of Nigeria. Nezianu Chief B.C. Okechukwu,
Ogbuefi Agbagudonze na Batete, Ichiebeke nke izizi na Batete, the National Secretary General People's Club International, Chief Barrister A.E. Enumani Sobilinu, Ogbuefi Chinenye the People's Club of Nigeria, Nezianu Chief Law Major Agunya Nojoto, the Welfare Officer na People's Club International, Chief Sir P.A. Agu Eze Oranyelakulu, the House Master Onyoma na inekene inu, Honorable James Chukwujekwu Eze Omise Banyozo 1 Noka, ex-club member nke People's Club, Chief Alhaji A.N. Obinwa Chinyelugo Onechado, First Assistant Secretary General, asị na ndị na-ekwu nwelibe fa na-emenụ, maka na ka onye si eme ka ekwesị akpụ ya nụ. Ife People's Club of Nigeria na-eme erikanụ. People's Club ndị nụ na-erikanụ ụwa nụ, enkunu na-emenụ nde n'ọmaka n'ụwa niile na People's Club nyafunu, ilo n'obodo oyibo na People's Club osobilinu. The National President People's Club of Nigeria, Chief F.A. Onwachu Achalugo 1